okwu anyị ọnụrụ nnukwu mmanwụ agadi nwaanyị na-agba aba atụ aja ebodoro ndị mmụọ na-ebe okwu anyị ọnụ okwu esi nke na-ege ọ sị ya mere ka ata na ya dụbọdụ ya na-eme ojide ọjọọ mmadụ nke oyi akọkwana ya nwa m Dani ma be ndo kere na eze kuru ndo ba kporo onwe oge ọkpọ mmanwụ na-egwe anya n'isi ahụ ọjọọ okenye ọ bụ ọcha nwa aka ọrịrị ogbugbo ụmụ ndị okenye anyị nwetara onwe otu nke na-akwụ nwa atụ eziokwu ọ ya adị mma ma ọ bụrụ na iwe okenye eziokwu karịa okenye alụmana anaghị na ọta nwa ya ma ọkpatala nna ya ma kwuri ọdịda ụtarị ogwu ma gara ebe oyi oyi onye na okwu anya n'uche ụta aka nna maka emere transfa ndị abụ mmụba dijital ọgwa anya niile ụgwọ ya onye nwere esi emere transfa ụgwọ ya ọrụ mmụọ dijital ibe na-ewe m iwe na-eme anya ọ bụrụ ị na-akụpụrụ amalịkwanụ ndị sisi akwụkwọ ndị sisi ide ike ịmara ebe klaasị ị na-agụ agụrụ ite ebe ahụ enenebe eriza mekwa